anidoka odi winu da wanida anidoka ekarika na mudara no yele muhigu neling edi wini da edi winu da wa mudara wanem odogwu alụtago nọ nke ego marụkwọli aka nwoke moto ka nwoke na-ebu oli ekerika na mụdọra nwanne m ejeje obodo jee nata ka ije zute nwa mụdọra nwanne m nwalụ na mụta oke nwa ediwini nwụdahwe ayo mbosi na kala na-achọ olili mbosi ahụ ka dị egwu kala ka eti nnowute egwu ọ bụ egwu mụ na Nnamdi ọ nara dụ n'ọwa nne m ka eji bịa tata ọmọbụ Nnamdi emụtahụ akpaka ọmọbụ Nnamdi emụtahụ maka na ọ bụ na mmadụ ehutego ọchịchị na-achụ ya enyelili gị uche nwoke ya atịkọta ọ bụ egwu mụ na Nnamdi ọ nara dụ n'ọnwa nne m Nnamdi emụtagwa akpaka onge simenti ịmala ahịa ọmabụ Nnamdi emụtagwa akpaka Nnamdi nọchili ma ya achịkpọta ochilozuo Nnamdi nwanne m ochilozuo Nnamdi unu ma nọ na-aradụ n'ọnwa nne m nọtara abụ nwa Nnamdi anụgo nwa ya ndụ ka bụ ha nụọ Nnamdi merue n'ahịa ka Chikuzi alụ ọlụ taa mgbadike Nnamdi ọ na-aradụ n'ọnwa nne m Nnamdi enwego n'ịnwa nke chizara m ekpele Nnamdi nwanne m họmabe mụtagwa akpaka odogwu onye eze nnọ ndị mmadụ kpọlụ nya onye eze nnọ ọ nara adụ nọ nnọọ onye eze nnọ kaletie na-ehwe ogugu kaletie na-ehwe ogugu onye chi wutere mmanụ n'oge ụmụ ndị bụ anyị mmadụ etina onye chi wutere mmanụ nọ na-ewewone ndị mmụọ ozi iwo nwanne m kenda na-ehwe ogugu anwa ha ma na-echeli m mọba onge ka ije zute kode nwanne m ka na-eti n'ihi na-emela anya togbugo n'imu nwanne m kenda na-ehwe ogugu onye iru ahụ ka na-eti n'ihi na-emela anya ha togbugo n'imu ọmaba ochie dị nwanne m egba nka na-etili unu ayo mụ bụ ụsọ ndị onigbo hụ n'igbo ike agụ mụ bụ nwanne soro mụ bụ nwanne chụmụ onye isi ụka onye oji akpọlụ ụmụ Kọlensi nwa bana ogwu dịle nwa bana onye ọma ife adịgo nwa bụ nwanne honorable Kọlensi ejego ha so nata ejeje obodo nga wotila Anambra wazi chigbo ma Kọlensi na ọbụrụ mmadụ na-eme onwe ya n'ọkwa n'ichie maka na ọ bụ na mmadụ ehutego ọchịchị na-achụ ya enyelele gị uche nwoke ya atịkọta onye ọma ife adịgo Kọlensi nwanne m ya gba okorobịa ma osodi nwanne m etori nwa bena ọhụ dịle nwa bena onye jeje obodo jena ebe ọ bụ na nwanne m nọ n'isi oche Naijiria zuo Kọlensi na Azatọn ya
Anambra was his local lesson as at one on Anambra State is local lesson has on Mabuna one name on his your chair in a chen your child even not one moo. Colesi na one knows who one knows who or who they lay one burn. Here can sit at the lemon for Zova. One more sits at the lemon for Zova, he can South Africa. Mobile na mili who one them dear Joburu Jana can just who to sit at the lemma. Was your son Jawala Wago Arabinaku on game? Oye de Joburu Janatan, he can South Africa. One man coronavirus had to go. One neighbor sit at the lemma gola barasi, Helen de Bay, even Jajo sit at the lemma. Rosie Mikey, a jago me who no no, but the Linde Bay. Onye mo sita dele mo Mike won fozo wa no na la sabalu no ke uno luleri gonna landlord na Ghana o ma ban hoyo je joburu jana o sita dele mo fozo wa no na le sugbe wunye hotel na ba o ndi ba yin wezu na adoro kwani aru nye ka ndi ba gwa wa Mike won fozo wa o sita no mo dese na bambamu maka miloma. Even while one more Mike, one for Zova, Rosita, now no more than a bambam Macau or Kikan. Or you must sit at the more Mike, one for Zova, where did you buru Jonathan, Osiama Lobia, man. Or you must sit at the more for Zova, Hamalobia, man, Hamalobia, man. Amalobia mana, Amalobia mana, Amalobia mana, Oimosi tongue, Amalobia mana, Onyoja, Polumosi tadelema. Makana, etwego meguna gulondeba. Wagabala and Yobura can Kodoji bidota. Iwo bina Malaba or one neck in a Melendobra and another one among Kete. There's a below one name. There's a below Pit Hawk, a mount and a magazi one and nine. I told Moka him, Hiruhana, Mamotolo Kalo, Tego do no Wagamu. Obu mona Krisudo Krisi Huda Krisi Huda Krisuda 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 Maru Krisuda Krisuda Oto Krisuda Hoemo Krisuda Amabaka Zawanem Kirisa bugole tiamu benele gumogala nguda hwan Ogalude hwe mwe wole mololo visa Wateli Sunday Wana mo eka beheja wang Iwan jaja Krisuda kana kologa kiaki hibulu nuche Ogalude hwe mwe wole mu abugole tiamu benele gumu Rajeli mo bodo Lagos hoti egu moto kamba leje plane kanse natan makogala wa uda ho Rajeli mo bodo Lagos hoti egu moto kamba wa leje plane kanse ba anatan Makogala wa uda Amaramu yuji blunande munawana dena mana dinno hu unyewi butelia no hono hajuju hwan Ike mo ke tuole akwa mohota udola paka mohota hona de hwan no hu odumodu onwo kechu Ike mo na musonde ahwala ahwa hagon
ike menọ na Asabado Abagomolu ọmọegugu ọnya dị ka ohutu dehwe wende mụ ya dị ka ohutu dehwe mụalaọza osipụliwe mụalaọza nọ gịnị ma oche ndị tiegolu marụ ochonde mụ nne m na-abịa m ọzọ arọbi na-agụ ubom pak dịkwa gị n'aka ka anyị jee ke n'oche ndị ma moto kọjá aka n'iwe elu a na-ajọrọkwa n'arụ ọmama arọbi na-agụ ụwa na mma ụka ọ bụ mgbe ibe enyi nwesịrị ndị sinio ọ bụ egwu mụ na Rafike mụ ọfịa fụlụ ego onye mmịata ịgba ahụ abụ ịgba mụ na Rafike mụ ọfịa fụlụ ego onye mmịata Raf emegokwe n'iwe omele egwu Rafu agbago tipo berusili maja ibe nja aja Rafike mụ mgbadike Rafike mụ gbalụ tipa oje rusili maja Rafu agbugolu na-ebunu kpịa ma ọ na-agwa n'ije mụ welu de Rafike mụ ọmaba mma ebe anyị nwesịrị ndị sinio ka nje kene Rafu maka na odigbo udenze iche kpunyere mani n'ugbolu 100 by 100 ayo odigbo nwanne daga n'ọbụlụ mani n'ugbolu Kristo okeke nwonye mụ enweli mụ goweli simenti nwe bunye odogwu n'aka iwe ozula na hajọrọkwa n'ihara achọ n'onye ibori Chihu okike Sunday nwa mụ Silivan Abagomolu ayo mụ bụ Sunday onigbo onigbo ike agụ mụ bụ nwa na-esoro mụ bụ nwanne Chuma onye isi ụka atata nwa mụ dọra azụ nzosi nwa mụ dọra nwanne m Abagomolu daje na Sunday ahwala ahwa ha agọ na mma ebe anyị nwesịrị ndị sinio Bisete gbaga maloza deje siti waloza kwa n'odogwu anịreti ego n'aka Bisete nwanne ọfọma nwa egbago na-eke na ndị mmalụ na dị nnohu ka ezi maka Jojo Obugo nwanne m Abagomolu ndị be anyị n'ibe ezula na ha chọrọkwa n'iharụ akpa bulet ana m aga nwanne na ha unu hụrụ na Jojo Obugo ga-akpọgo mụ iwe gwale nwanne Chuma obu n'iwe melie na-arụ ebe tinyebe ije anyị elughị ibe mụalaọza anyị lụrụ ibe George Mbagwu katini ịna-edekata ngwụkata ịna-ekali aka iwe nwoke na-agwa na ndị be ha nwụsịla anwụ mbọsị ka na-ehu iwe nji aja Jojo Obugo oke mmanwụ n'ụzụrụ ọgwụ na mgbe ọ na-agba ndị be anyị omezo nwa na abọnịta George bakpọ mụ na papịa nwụrụgohu mgbadike George Jojo Obugo nịcha bụ ọgbọ iwe gwale nwanne Chuma bụ ka m bịali egwu anyị kwali ngwa egwu beje George kwụ ụgị anyị tiela odogwu arụ ndị be anyị Jojo Obugo gbukwula anyị nnokwute ebi ilo na-ehwe maọbụ agụ eko onwe mụ na-ehwe eko gidigidi ino na-ehwe maọbụ agụ eko onwe mụ na-ehwe eko gidigidi Innocent nwa mụ na-ehwe maọbụ agụ eko gidigidi eko nwa mụ na-ehwe arọbi na-agụ odogwu ike n'Indonesia ọmaba ha ejeje obodo gị Sunday ahwala ekene ego hunu iwe nji kpọ Innocent nwa mụ na-ehwe dejene gị ya la n'ibe ezula na ha jọrọkwa n'iharụ ịgba mụ na Sunday nwa lebata okwu ede ọnwụ nwa mụ dọra nwanne m Akụlu nọ ayo Sunday nwa lebata nwanne m Akụlu nọ ọmaba landlord nwanne m onye jeje obodo gị oke moto ka ị na-agba ibe nji gbagbo Sunday nwale batị nwanne m okwuedo ọnwụ nwa m dọra nwa nwala amala be emeli nwanne ya Sunday
Sunday ni iwe ezula na ha jọrọ kwani haru iweli 100,000 bụ ihe mụ n'aka na-agwa nwanne m ọmaba na oti egwu ya elikwe n'iwe ọmaba Sunday na-abụgo ma alaghatị gị akụlụ nọ ọmaba mma ebe anyị nwesịrị ndị sinio na-achọ n'ụlọ dị ụka ma ọ dị ka na-eche ma ọ dị echepụtago gị ọmaba ekene anyị ekene na-achọ ụlọ dị nwanne m ka ma ọ dị na-eche na-achọ n'ụlọ dị nwanne m obechi nwa mbọ na-achọ mmanya kọọ n'ọgbọ ekene na-achọ nwa ụlọ nyọrọ nwụlịalịa odogwu ndị ejeji obodo na Chihuo okike Sunday nwa mụ Silivan abụ agọmọlụ ayo mụbụ Sunday onigbo honigbo ka agụ mụbụ nwa na-esoro mụhwa na nwanne chụmụ onye isi ụka egwu anyị na-ebe anyị nwa fada ịgbanugo na-arụ ịgba mụ na ịba anyị nwa fada ibe anyị ịgbanugo na-ara nwanne gbuso edogo ahwa nne ya iwe ụkpali nwanne achụghị maka ntịele odogwu arụ na-etele nya arụ ọhụụ ugo egwu ewe anyị akpụgolo na-ebu n'okpe ama ọ nakwa na onye ọrụ abịala ije enwe ha kọ iji hụ iru ohu papa Oluchukwu ewe ahịa nna-achị edu ọ bụ egwu mụ na-atụri nwanne m eze alụsị nwata maọbụ nara agbata ntụri nwanne kemo ịgba mụ na Tony ọ nara agbata n'odolo ọwa ha jiri ọkpọ nwanne ya Sunday aikwali ngwa egwu jee ndị be anyị na-ejele ekpulebu nọ na n'iwe egwu lelerigo nne nwanne m Tony ọ nara agbata omekwutolo mbọsị nwanne nke mụ ọ gaala nwere obi salasala onye obi salasala onye obi salasala ndị mmadụ ugwu ele nyeni onye obi salasala onye obi salasala onye obi salasala Anthony nwanne nke mee onye obi salasala ezi nwara ma ọbenge onye obi salasala ubom arọbe na-agụ ọja ka ije regote Sirilo n'ewo emo abagọmọlụm egwu na nwa chide hụra ọgbọ n'owu onowo igbo hụra m ọba nwanne m Sirilo n'owu nwa ka hwale m ịgba mụ n'onowu hụra m ọba n'ọkpọlọm n'afọ nza ka mụsị ndị alị ya aka ntụ m ho nyazụrụ ka ya meeli m ọkwụlụ 40,000 bụ ahụ ya Sunday obeje bịa vasi kele ndị ịgba m niile n'owu na Sunday ahwala ahwa ha agọ ije ego sikweli ike ọhụ ego oyibo bịalibe nwee ka mmadụ ije eke ọkụ ndị gbanye mmadụ ọya rụọ ọkụ na nkịtị mba ọhụ ego oyibo bịalibe nwee ka mmadụ ije eke ọkụ ndị gbanye mmadụ ọya eke ọkụ na nkịtị mba nụ arọbi na agụ ọmụ egwugwu maka na Chiedu nwale bati akpọgọ m na nya chọrọ ka ha gbaa akwa ha papịa maka na Chiedu nwale bati akpọgọ m na nya chọrọ ka ha gbaa akwa ha papịa anya iwe ngwale Chiedu nwale bati ka o bulu n'uche Chiedu na ndị mmadụ esikwene gị ngọ ma okorobịa niile rabụ n'okwu ọnụ ya mmadụ amaghị eke Chiedu nwanne m anyị ejiga nwanne Chiedu onye liche onwere ọkpa azọlụ n'ogwu kurusedi ka Chiedu mela ha na mbara onwuhwe nja ego ji ọlụo nwanne m mọndị onwuhwe mọnja ha onwuhwe nne no nso nwanne ja oluo m na mmanwụ ha bagọmọlụ ike na Lagos steeti na-agbosu ọnwụhwe nne m n'ụlọ ụmụ na mmanwụ na mma ebe anyị nwesịrị ndị sinio onye o ji akpọ ọlụ m ọnwụhwe ego ji ọlụo o nwere owu ọnwụ na-ewute Sunday
onwere owo nwere ewuto egwu ịna-ana tụtụ ejirigo ya ka n'aka ịna-ana nne mụrụ nwa agwago nwe ha egwu anyị na-apịta olo ya nwanne m nọ n'ala na-apịta na-agụ mmụ nri na-ahụya amaba ụlọ ya onye mmịata ụlọ ya nwanne abụọ bụ oche limo nwanne Pọl ịnaha agọ ụlọ ya ka ochelu ụwa ọzọ agbọghọ na-achị egwu achọ ogo m ihe ohubom ka njere gote chihu okike Sọnde nwa m Silivan abago m ọlụ ka ije kene na mechi krisowo nwazowe n'ihu ka nje zute na mechi mụ na ya dị na mma ọmaba mechi nwa mmiri ihu nwanne m onye ọma mechi nwa mmiri ihu nwanne m na mma ebe anyị nwesịrị ndị sinio dajenis onwe bilin iwe zụla na ha chọrọkwanye arụ ịgbamụka njere gote ka ezi maka Pita Coins Pita Benu atato abịa m ọzọ arọbi na-agụ kenekwane Pita ọmaba akpabulet ka akwane Pita Benu ọmaba ndị eji eji obodo na Pita Benu nwa m dọra nwanne m taya kọmala anya ka o ji eliju ahụ ya ọmaba Pita bụ ịgbala akwụlụte nwanne ya ndị gbanye n'ibe ezula na-adọrọ nwanne ya arụ ịnode njinji chimu nụsị m otiwe egwu anyị gbanye na nwanne alụọla nwanne m na-akpalọ anyị gbanye na nwanne alụọla na-akpalọ otigbambam alọ ya otigbambam otibamba alohe nwanne benji nwanne ọsị ka nwanne odi ikpo otibamba m na-akpa alo iji alụ nwere m ọba akpọgọ m iwe kpọrọ nwanne achụ ugbo na nya abịala Disemba ma nya hụrụ mmanya ka nya mali iwe buteli iwe gwere nwanne achụ ma ka nya mali iwe kpatalia nsị a na-anọkwana na sizin odogwu alọ ya lụgụ nọ nke ya n'ime obodo anyị ọchọ Sọnde ka m bịa ma m jebele egwu n'ibe nnọ ọbagwa m nwanne Chuma na nya na-agọ Lagos steeti ka m sendi ala ya akaụntụ m hụ nyazụrụ ka ameli m ọhụrụ 40,000 bụ ahụ ya la egwu nwanne alụ otu ibe mbembo alụ ichusu nwanne alụle alụhe nwanne benji alụ ichusu nwanne alụlo lalọdụ na Asaba nwanne alụo nwara m ọba landlord na Lagos steeti ọmaba landlord n'obodo m mgbe ibe m na-ebugolu m agada ụbọ mụ na chikpu iwe obi na-emeli ụbara m ọkwa nye ka anyị na-emeli ndị obodo anyị na nọrọkwana m nkịtị ude nwanne m ịgba mụ na onye aka iwe atụ nwanne chi nweghị ike analogi nwara m ọba nwanne m arọbi na-agụ hụọ mgbe egwugwu o were ibe nzi ka ihe ndị bụ anyị ike tụ akịdị ike nwandụ ụba ndị eji eji obodo na ike kpụrụ ụdọ nwekwa Sọnde nwandụ ụba nwere m ọba ị na-abụzikwa aga bụ Okechu anya agaba Okechu nwere m ọba nwanne m na-akpụ Okechu agaba nwanne m nwa lụrụ na ha na-ebe alụhụ enu ya agaba Okechu nwere m ọba ka ndị ori bụlụ njin ha ya ụgbọ jeje ime ọ na-eche adom agaba nwe egwulizu na ha bụ obenye ndị ori obe gochi ụgbọ ọzọ iwe njaja bụ ozu nwa mgbe Okechu abago mọlụ mịa wele iwe nsị ka ihe ndị be anyị ndị na-akpọ rava iwe wohonebe ụnụ mali na ọga anyị pegbulu onwe anyị dobula egwu gwe ka anyị n'aka izu ike ka ọ chọlọgo ọzọ onye ọja akpọọlụ m bụ ozu nwa mgbe Okechu iri ya gwa bụ ozu nwa mgbe Okechu na egwu a na-agọ ka ọ dị ọgọ ọzọ na ka etilile egwu